biko ekele m igwu kele onye nta ekele m ndị chiri echi n'ala Igbo ma ndị nze m ọzọ ekele m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afọ ekele m ndị dibịa mgbọrọgwụ ma mkpa akwụkwọ Ojiọfọ si onye chiri ya jere dịka aha m Ụkọchukwu Ojiagbọ a na-akpọ m Ojiọfọ abụ m onye Olu Okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke n'okwu bekee. I'm from Olokoro in Ụmụahịa South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiizim, abụ m onye Godianism n'okwu bekee, onye omenala ndị ahụ na-eti itu anya otu ndị nna ha si kpere Chineke ka nka maka na ebe m si bịa na Olu Okoro ndị nna m matara kwete ghọta ma chọpụta na Chineke abụghị ọbịa la be nna m. Ana m arịọ Igbo kwa ụbọchị si iche ige m ị ga-eji ntị onye Igbo were obi onye Igbo. Ọ bụrụ na ewere ntị onye Rom otu igi wepụ ntị gị nye ma aga m taa ma ịghọta gị ihe m na-ekwu, ị ga-ejiri ntị onye Igbo were obi onye Igbo. Ihe mkpụ na-asụ Igbo wụla izuụka mma na nneji a ga-eshirịrị ụlọ mara mma pụọla ama ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọma anyị pụta ihe ka nke ọjọọ sọrọ ala. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na ọ bụrụ na ị lụọla nwaanyị na ihe ọma niile ị ga-emere ụmụ gị nkacha ihe ọma bụ ọ bụrụ na nne ha dị ndụ ka ilekọta nne ha. N'iji maatụ otu a nna m ukwu Obi Kubana dị onye ọba, o nweghị ihe ga-eme ụmụ ya kparịa ya ebe o doro ha anya na nne nwụrụ ha na nna ha na-elekọta ya anya. Ojiọfọ ekwu nwoke Olu Okoro. Anyị ga-alaghachirịrị itu anya nyụpuo ghọta ma chọpụta na ndị nna anyị mbụ anyị ụzọ gba ọsọ a ma ihe karịa anyị. Na ịbụ onye Igbo na ịdị ndụ dịrị n'ala Igbo bụ ịbịara ịnọchi anya onye Igbo. O nwere ndị na-abịala 400 years ago nọ nke ha laa, ọtụtụ bịagharịkwara. Onye na-abịagharị ga-anọnyere ndị bụ chi n'ala mmụọ m ndị ahụ anyị na-esite n'aka ha gakwuru Chineke. Ọ bụrụ na ịbụ onye Igbo ịnọ ndụ ya doo anya na o nwere mgbe oge ga-eru 400 years from now akọwa anyị n'akụkọ. Ọ wụ ọlụ ịlụrụ ụwa ka a ga-eji cheta gị mgbe ị nwụrụ. Ọ bụrụ na ị biri ndụ dịka onye Igbo akpata ụka ndị Igbo akpaya ụka gị. Ojiọfọ ekwu ị hụrụ nwunye gị hụ ya n'anya. Ọ bụrụ na ọ dị mma ndị Olokoro si afọ ọma mma eme mmụọ mee mmadụ afọ ọjọkwanụ njọ eme mmụọ na-egbu mmadụ hapụ mmadụ. Ị bụrụ nwoke ji ezinụlọ afọ ọma mma ga-enye ezi nye ụlọ ọbịa mere ndị Igbo ji na-ekpe ekele asị ezinụlọ panụ Goda religion Olokoro station ọ ga-adịrị gala mma chairman ya ọbịa nọ ngala eti ya ọnụ. Ọ bụ ụka ife na-enweghị maatụ adịghị. Ihe bụ ọnwa Efijọkụ n'okwu Igbo n'okwu bekee, ọnwa Ọgọst, ọnwa Efijọkụ, ọnwa mbụ n'afọ Igbo. Ị na-eri ji rie na nke ọma. A sị m ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ ekelere m Igbo niile ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba. Mmiri aga afọ anyị n'eze. A sị m ihe onye chiri ya zere Igbo mma n'ụwa.